Maka na alụsị na-ekwu okwu ya bụ alụsị na-enye ndụ, alụsị na-enye ọganihu. Palace of Igwe Odanimile Ejogo. So as you can see, we're here to submit the job we just finished for last year New Yam Festival. Igwe Odanimile Ejogo. Malangoro. Yeah, Igwe. That's why I tell you the So I check in there. Unu mere ọfụma. Enwe aka ọnụ. Yeah, if you are Malangoro. Ụmụaka kwara. Yes. Ọ dị okay. Nke a bụ photo bụ nke a, the calendar. The calendar. Yeah. Then nke a bụ the main The main the photo book. Yeah. See. Kọlụ unu. Yes, a big. Ụmụaka. Okay. That is it. So, what do you have to say about the Kifi? Aka ọrụ unu mara mma rinne. Malangoro. Ọrụ gị mara mma. Ọ ezigbo ọrụ ka ịlụ. Chukwu ya gozi gị. Company gị ya n'aka n'ihu. Ilu ihe alụta. Ebe ọ bụla i chere ọrụ anyị na-akwụ gị ụgwọ. Daalụ rinne, sir. Na-eche. Oh yeah, this one this year now. Yeah, this So year, I hope now work on this year, sir. Yeah. Because that's Ịlụzi adị ahụ. ụzọ dị mma agaghị aga na abụ. Mba, unu nwe ọlụ. Ọ this year bụ unu nwe ọlụ. Ọ bụrụ ọsọ ọlụ nke ọlụ riri nne. Mmemme anyị nwere this year riri na anyị abụ n'ọnwa nke anyị eme mmemme ọnwa nke mbido arọ n'ọnụ Igbo. Ma emekwa nke ọda village. I believe in that. Daalụ rinne, sir. Thank you. Thank you, sir. Maka na alụsị na-ekwu okwu ya bụ alụsị na-enye ndụ, alụsị na-enye ọganihu, alụsị na-enye akụnụba, alụsị na-enye nwa, alụsị na-ebute ego, alụsị ọdammili ejeọgụ, alụsị.